omenala Igbo a na-anwụrụ ọnwa na-anwụ bụ ọjị dịka ka omenala Igbo si dị. Mbido omenala bụ ọjị. Omenala bụ ọkpụtọlọkpụ na onwe ebe a na-akpọ nzu. Nwata ụtọ akwụdo onye bụ omenala Igbo mmanwụ. Nwee ebe a na-akpọ ọsọ ọjị. Bancha dị now ka anyị banye ịgbata ọjị kpọrọ anyị gbasara ọjị ụmụazị na ụmụnna anyị ndị ọzọ na-amataghị gbasara ọjị. ma abịa n'ebe gbasara ọjị bụ ibe ndị Igbo ji ada n'aka na ntị. Igbo na-ekwu na agbara kasị anịta ọjị bụ ibe anyị ji akpọku ndị nna nna anyị ba. N'obi bụ anyị ji akpọku mmụọ dị iche iche. Ọjị bụ ibe anyị ji akpa nkata ndị ichie, ndị nze na ọzọ, ndị nna nna anyị bụ anwụgolo anwụ. Nyewa bụ ibe mma gbasara ọjị. A na-egosi nwatakịrị awọ n'elu okwute a na-atụli akwa nwata mali nke bụ awọ mali nke bụ okwute. Nwoke igosi anya ọjị ka mali nke bụ ọjị. N'obi ọka ji ọịba ji n'aka Igbo na-akpọ ọjị enwe nji n'aka ebe a bụ nnukwu ibe na-akwanyere omenala Igbo ugwu ka ọ bụ. Osisi dị n'ọbịa buru ibu mana ndị Igbo na-asọpụrụ osisi ọjị ruto mkpụrụ anwụ ọ na-amịta anyị ji eme omenala akpọrọ ọjị. Ibe anụnwa nji n'aka nyenwa bụ ọjị. na ọjị bụ ndụ ma ewetala ọjị wetara ndụ n'eziokwu. Onye wetala ọjị wetara ihe aja ayọta chukwu ndụ. N'omenala Igbo n'obi ụka na-akọwa a na-amara ibe ama. Nna anyị ukwu anyị ekenekwa gị ọzọ. Anyị agbaratakwa ka o nwee afọ a ịkpọgasị oge na-akọwa maka omenala Igbo. Na ka anyị banye ihe gbasata nzu ịgwa ihe nzu na-alụ.